masih di hotel anu masih agak kota Owele anak yo rusak sekolah sana itu aja biko pun anak aja orang apa angkana apa udah pun lagi apa nah apa biko yes ada apa tuh Rogers, Anayo, Odorocha, and his entourage are entering meeting Abata Ndora. The president of the Northern Mano Cultural and Development and Cultural Union. That is the president, my ever president. Then I'm not then President Uwazia, the next line of action. Ndị ọmụmụ mmanụ jijere nwata nwoke Owele ndị ọdịda anya n'ebe ndị obodo ndị direct products the breakfast house. So I need the patron. I'm sorry, I No. I'm happy. Culture for Parana today. Together today. I can look for that. You can watch here with them, and that's on the book with them. Okay? They support me there. I don't want to watch it. Like they are not people. I'm going on and on. And all the water is a man. All the guys in town will get now, Oklahoma member and one time worker, Chief Rogers, Owele Kiss. What I'm doing alright. Here I will not plan. I will go back to the down meeting after. Although she become a friend of time, and that will be normal. Here I will 5 days ago. Corporate of food. Now, what I have to do home near Lagos. I'm sorry, I have to go back to that. Yeah, now, all the better, you know, now, more within this time and the meditation before on our room. When we said a little down, I will eat a bit of everything, and the father look at the woman. On the other council beyond because every road will be able to go from the rock and down the room. No, everybody branch of the road. So I will say, okay, I'm a bush of one the leaders of our union. And say immediately, I trust my patrons and my executives. All of us there. Here every 3-4 days now. And what I will say about that. One night we came Chief Resila, when they were back, on their meeting now. I will what I will say this sudden time. That's Sayo Ghana thing. I don't know what they do with the sheep for one night working. We perform and I will be normal. Now they are back. I want to wear a so I should let I know because all of my
kono diko to se de na pa chief sum yo ya do do ba ma ko do ko o pa yo se ko nkore try na communicate ka ba iya ngbo diko to sagwa o to sagwa from o to sagwa bi ma de nulo e mo e no o to re ko ta o to ta wa ko ta na o to ba ti o apuda o to first citizen of Imo State. Here are the first time since Amodemano General. Over Amodemano, no Amodemano, Ipota, see how Imo State government. I will use and talk on your paper. And let them go there to their up to take up a very strong position. I will do any defense on as nation. So when you have a way to have a campaign, no one is to there, no one gets the great time. All I do is show you to them, my way, no, my man. One day, one young old other branches to my door. And you pay for one of them in your matter. All of my way, father of the new generation. All my son to one week or one time, and Yausa. Opa Goshi went to support other Imo State. For us, I know why I wouldn't be Lagos branch. I know why I'm Africa. I reside over there, the executive branch. I got already needed. I got a sea very much. Come on, the boy, I said that. Now, Imo State. All the dividends of the Congress are bypassing us and we take targeted. Directors are and what minister within 6 months. So in our also that what especially equal to this type and the registration. Now registration now. We have an election now, authentic election, no more leaking. And the time we show that this is sick, my law in mass, that register, and I be eligible for voting. Now, I will buy your register, Allah, I got a star, I want to have a boy, and get out of here. Now, I don't want to go. Only one have a room now. I will go to vote. We go all over the world. All our Sunday, we look at all the Sunday great. We also do Sunday great. Like sure, I will that in any month. We can go to the allocation. Here they are based on their population. I wonder, and the Bayala, that register, no population I will do so, and they do so over. They do so allocation and they need that. So all that time is not one. I want the papers. That paper is not a hundred back. Nothing back. I register. Family career. Now, I'm going back now. Back to the receive one at airport. I say back. I will receive at the airport. I will visit overnight. So every time I believe God bless you. Ebe Malomwan, Zon, Bien, Bashasham. Because I recognize the issue on a high level. Honestly, negotiate, then on a low level, honestly, negotiate, yes, when they can do or you get to Amoka, our Muchima, or Michael Muchima. I'm a businessman and a politician.
ihe m ga-ekwu ga-eji amata easily wụ nwa nwe filling station na Mkpobu Chima. Biko, His Excellency is not here, but by the time we finish addressing you, you will be very, very satisfied that His Excellency is here. Mana ihe anyị na-eme aka Chineke na gịnị dị na ya. Onye ebe na ya sịrị bịa wa Adaogwu Adaure nwanne anyị nwanyị senior brother Owele Rochas senior sister Owele Rochas Okorocha, one time transition committee chairman of Idato South, Honorable Mrs. Geraldine Obinali. Onye ebe na ya sịrị bịa ọnwa Adaogwu His Excellency would have been here. Only about to get him the land welcome the fly. Manam Adawaka Chihena, especially when you want to remove an incumbent, you must add something to your honor. And when Bonia have incumbent on our in Archibald, Iggy Digger in Bobara, he went to pay. And here I get prepared to move into the glass house in most of our assembly. And because of that, you know, like a record I have to at the nearly, I have to have nearly. And I want to tell you, I will put nearly what the most one. One of the other, I will put nearly what the most one. Because I will have a message that says, yeah, you will be sure that I got a win. If I got like your one name. So because of that, let us listen to her. Ye kuchama raire. Ye ni le aina tonisha dogini ulu. Apanyo. God bless all of you. Ndị be anyị na-asị na gịnị nna na mgbe gịnị nyere mmadụ na okwu na-ere ha plabọ na-atụ onye ọbụla okorobịa na agbọghọbịa rụwa ahụ ya ụka were gbakọta n'ihi na ọ nụrụ na nwanne m nwoke na-abịa chai ana m asị dịka ọ na-echezi okwu a ka Chineke zọọ n'oku ọdịle n'otu n'otu n'aha Jizọs. Akpọrọ m onye mbụ ahụ m amụrụ n'ụlọ n'ọnụ ụlọ ihe a na-eji mmadụ ezi were
nwanne ya ọ bụrụ ihe o mere eme mana ka ngwa gị mgbe o nyere anya ebe a mgbe m batara ịma obere itiri kwụrụ mana mgbe m bịara n'ụlọ ala na-ele anya eziokwu ama m trịpọtọ ndị n'ebe a onye nna amaghị aha ya ama m ezinụlọ si pụta so ahụ m onye mba ekelela m ọnụ otu o si wee dapụta ọnwere onye ga-abịa ije a enwe mgbe ọbụla m plan na ede ya nụ kama mgbe onwere jikwara ịga n'ụtụtụ a agbarala ya tiketi ihe were dagharịa mgbe ọ nọ n'oge Biafra asụ onye ndị iro gbara gburugburu negene ọ na-eche nne ya nche mgbe niile so mgbe ahụ anyị edagharịa ya ala ya n'ihu la ya n'azụ kpọọ ndị na-elede m nọ m si ya nụ n'ụzọ abịa anyị adịghị ehi ụra ya sị m oke na mbịa na ngaga Lagos ya Lagos ga-ala abata mala n'ụlọ ga jikwara sị m mba m bịa gawa ọ ya mere ọ ji wee hụ m ebe a ọ chọrọ ịbịa ahụ ọrụ bikos anụrụ na ọbịa ha bịakwụwa ọnụ ọ na-aga aghọta ihe ọ na-ekwu enweghị ebe ọbụla anyị nwunye ndị ọba branch ọnụ ma ọnụ na-ewu na adịka enwe mgbe ọ na-anaghị abịa ebe a ibi na nwe ọda branches ọ gagoro before am I correct? O nwere na ama ebe a 2-4 enweghị ihe ọbụla a na-eme ma ide atụ ma ebe mmanụ ọ na-anọ ebe a so ya si m bịa ka m kwụwatara ọnụ ihe ahụ ebumnobi ya obi ise na ọnụ gbakọta enwekwara onye ọbụla jụọ ga-ajụ ya jụọ ozi ejikwe na nwụrụ ọgwụ mana gịnị oriri eluigwe so na-amalite ihe na-abụ ihe m hụrụ ana m asị enweghị onye gwara m sị m gwa ọnụ na-awụghị ihe na-eme and what is on ground and that is late last year being October mgbe o mere birthday ya anọ m n'ụlọ betatara m na ụtụtụ esi ahụ mgbe anyị garuru emecha the birthday anyị aga n'ụlọ ya I counted up to 4 groups men and women ha agbata onye bịakwa bịa tụkpọrọ ya okele ya sị m bịa anyị gaa ha si ewere enweghị ọ na-elezi ndị Imo steeti na ha enweghịkwa olileanya ọzọ na ọ bụrụkwa na ewere hapụga nwoke a na-achị ọzọ ahụ afọ anọ na ọ ga-alụta n'ala enwe onye ọ ga-ahụ the first group abịa quote the same thing second group abịa the last group the woman that was among them bido akwa o na-elegide ha si elekwa ihe ha chọrọ ka eme ha si onwere na ha chọrọ ka ọ bịa na ọ bịa napụta Imo steeti o nwere ezipụta chọrọ onye laghachikwa aba n'ihi na enwere mgbe ya dị Imo ọ mere na ọ chọrọ ịpụta o nwere onye ọbụla anya mana enwere ihe mere enwere ihe na-emere ede jiri enwe o wilichara o wili the first one wili the second one mgbe o mere ịnata election ya wilicha leta ha akpọ ya sị ya na ọ ga-eme otu ame nke ọzọ ya kwerekwa mgbe e mere ha anapụ ya ha sị ya welighachi ike akịrị ya welighachi ike akịrị ya hapụ ya gakwa for Senate the same thing happened adịghị na mkpụrụ gị ewu mgba niile agbara awu ọ n'okpuru nkwa ya so ya were iwe si na ọ bakwana uru na ya na onye ebe ya nọ n'ala Imo steeti ndị ya na-aga alụ ọgụ ahụ ụmụnne ya na mmadụ ahụ egbu onye ọ ga-eri o ji were lawa federal mgbe ọ tụrụ federal ọ zọrọ nke mbụ under ANPP mgbe ọ gara esi a na-eme primary na convention ndị niile ụwụ ndị supposed to the primary ha niile anyị nwere ndị ka anyị kampụ ndị ka kampụ ebe ọzọ
But in my man, that Malaysia. Many of these people decamped from their camp. They want to camp over there. But they are camp over there. They are not going to go Abuja. So I think they command them. All the aspirants, Harry Dagawa, Ndausa, Ndi, we will have about 8 by there, Nazon, Manandasa, the very few. A bit of meeting. How like that, now we know, already now was also the only somebody, only how we can, even. Now you women are without the Lega Buhari, whether our president, or when they made our vice. Yes, a little bit, as some women as I thought food. I thought the first post, already about post. I thought the second one, yeah, about post. I thought the third one, yeah, about post. So how was it? I didn't know how you go. Yeah, for I said, I found a man who got down and I don't be selling. That's why we are in this world, how do we go as in nature? No, I'm going to be a president. May I head of fast. Now you may know what I failed. Halfway, I hear the first, I hear the second, I will do it. So many people know the rest of them. Has an Haga hand, and I hear him in the Haga the camp. And that's what I had in the camp for. Now that's the convention are going to take place. They did that, having known that when they left, what's the name? Okadipo went behind. Ganarega will represent the same people. All of them are Nangana, Yahapuya. Because when I go out there, all I have to do is go. This one is not this serious. Now go other things. Oh, more talk for Hanuza. All disappoint. I want to go back to the with his resources. And what will they support there for the first time? Nobody has ever given you 1 cent. So after that, to get her there, just let her go by. Obasanjo is a good friend of Obasanjo. But because I'm my head, you are the Karaha or Ego, but you are the Karahani level. What is upstairs? I'm say I'm going to know we do. I'm say about what to may more with you. Only you know that immediately because of the aim of this gentleman, actually he preach that bridge, that gap between the rich and the poor. That's it. That's all over here and when he was. How will make it a guy that's the girls of the room. As for Mega Super Nigeria, you are actually Nigeria. You have to do foundation. So this last one, I mean, who ever got a AA? I'm going to say Action Alliance. I'm going to say I push you because how Road has tickets. Road has tickets. Happen that the whole Nigeria, now what I look at support. So the cabals now push here also. Although the second one, I'm not going to fire. Yeah, but I will second. After this, I will let Yeradua, upper second to Yeradua. And then let's give water. Vice President from East. You know what happened? Instead of telling me they go down about second, how does the Maya will know? Because the way they put it, but God is a control. Yeah, but you hand it. All over God, decay. All will be go to the whole Nigeria. So this one, I'm like, I got Imo State. I got Imo State. I told her, I had to go. You got
mgbe niile ndị a na-achị ihe a ma achị ihe a na-eme ihe a ọ dịrị obi ya kwụsị ha agaghị aha ala ya pụta ọ ka ha gwachi anụ n'ọnọdụ na ọnwụ achọghị ihe ọbụla because when two elephants are fighting all the grass is in our cover ọchọghị ihe ọbụla ga-eme to hurt the masses so mgbe nwaanyị ha bechara akwa ya sị ele ihe a ga-eme si na oke ebe o si ụta ha dị after all na Jesus Christ is a king the owner of heaven and earth na ọ hapụrụ alaeze ya were gbadata n'ụwa were wretched man in order to save a man ya were gbadatazie Imo steeti were si ha na ọrụ na ọ bịara ịna ha ọchịchị kama na ihe a bịara were rescue mission. That is the name of his campaign team. Rescue mission. That's the slogan. This is the part that immediately after the governor of Ghana Juda Nando Dena Church. Ụfọdụ na-asị na ihe awụkwanụ tọọ na ihe awụhụ tọọ ndị a na ihe awụ nso na-ezo anyị mere ya nke a ya wee sị ha n'odoro ya anya ibiri PDP mgbe a na-ekwu okwu zoli onye ọbụla na-aga for once awụzie dị mara na eriga zogere. Praise the Lord. Yes, n'ọha gị nwoke ma nwaanyị nwata ebu n'afọ efidela azụ ọchịchị na-aga na Imo Steeti. Ọ bụ ebe ọ na-amaghị na-eme. Ndị ọ na-amaghị na-eme. Ọ bụ anụ aka ọ na-ere na-eme. Mgbe ọ na-ehi ụra ọ na-eji na-ehi ụra. You can't sleep at home. Ma ndị kidnapper ma ndị ohi o that is the one who's na-esi na-achịsị ya kịta n'ala Imo Steeti. Ndị mmadụ na-ebe ụtụtụ na-ehihie. So ya were gbatasị a ga-anapụta ndị Imo Steeti n'ihi na ịnapụta n'ọrụ zoli anaghị etinye nri that is food in the table of the common man. There's nothing like your zoning. Go and sample opinions. Ha na-azụ ọkpụkpụ apụta apụta. Mgbe ọ bịara mmanya ya na-eme ya n'ihi na ọ mabụ ndị ha so he decided instead of preaching at PDP apụta n'ihi na ndị akadịga aha na-anaghị achụpụ ụmụ ogbenye ọnya because ndị na Imo Steeti mmadụ dịka Emmanuel Iwanyanwụ Anton Zeride just name them all ka ha were this in pipe kwegana that is Imo Steeti and Imo Steeti naanị ya and onye ọbụla bịara ka ọ na-apụghị ya na it's not an easy task. So because of that, ya gawa Africa. There's other parties in Africa, but one reason oji ba Africa. Reason oji ba Africa wo na na ọnụnụ o toro nwoke na nwaanyị anya that ACN party wo party ndị ala. ANPP wo nke ndị Hausa. Igbo pastor ha ba na ada ekwu ya aka n'eziokwu na Igbo anaghị enwe eze nwe ha ihe aka ha ya wee sị ya ga-eme ka Igbo nwee ihe aka ya mere o jiri baa apụga ọba ụka Igbo were nwoke na asị ha mere ha nke nwere nke anyị ya mere ejiri oge ọha. Igbo nwee na gịnị their own party and that party ahụ gịnị Africa. Praise the Lord. Igbo nwee na ndị aka ha ya mere ma nwoke ma nwaanyị onye ọbụla mmadụ na okwu ọrụ ahụ ya bụrụ n'obi that na Igbo enweela their own isi Bible says na ndị a chọrọ inye eto na anyị gịnị anyị nye ha. PDP ahụ nke anyị ji ya enweghị ọgbakọta anyị nwere but this Africa I wish na ọ na-abata onye na-eme n'ụlọ
So ọkụkọ ihe mkpọrọ akpụ ga-awụ sọsọ ka e were mee nke agbamakwụkwọ ọzọ pụta ka ha mee gịnị ka ha nwee nke ha nke aka anyị. E nwere egwu anyị na-agụ n'abụghị a wụrụ na ngwa ọya ugbu a ndị amụgoro before the war ma ndị nụ mgbe alụrụ agha matụ ihe ị ga-agbanwe ọrịa heritage. So ekwu ọbụla adịghị anyị and ọ bụ so ya aga m ekwucha ihe niile n'ihi na onye mụ na eso ọ ga-agwụkwa n'ọtụtụ ihe ọtụ m ụgwọ ọnụ data na oke ọkụ ebe na togoro ọkụ chi abụọla afọ ụka akpara afọ isi ga-eme ezigbo gị na isi ga-eji omume ya. So ekelela m ọnụ eziokwu sọọsọ ofe a so ihe a na-ekwu kịta ọ ga-atụwa mmụọ bikọsi ya na ebe a na-ahụ ebe ọ ga-ebi anyị ga-alụta ụlọ anọba na-anọ n'ama anyị obodo hello ka na-anọ n'ama anyị obodo so mgbe ọ ga-agụba n'anya ọ nwere okwu ihe chọrọ ebe ị ga-anụ dịka eziokwu ya na-eme lanya biko geenụ ntị ndị mmadụ na-eche n'ọ politics fine and good politics bụ na ihe niile a na-eme as long as government is concerned but let me tell you onye nọkwa ebe a te ihe ebe a ọkwa ebe a ka ị na-eme gịnị ọkwa ndị ebe a ka ị na-ebuba yes ị ga-anụ na bịa ha steeti a ha nwee steeti ọzọ aka chịkọta na-akpa abịa na Imo sa ha lọghachikọ bịa were ofu ọkwa mmiri anyị kpatara ka eji eme gịnị ka eji esi anyị ọ ga-akwa ihe na-ebu ọkwa mmiri onye kpatara ka eji eme gịnị ka eji esi ya ọ bụ na nwee tuputs anyị ugbu a na ọ na-anọta ọ bụ ebe a kere ndị a obe ebe a putu ọnụ ya ga-esi the number of people ebe ya ga wụrụ one wọdụ ọnọdụ abụọ ma ọwa atọ ọnọdụ mmadụ ga-adị ya ya ga-emepụta ya wụrụ one onye ọ ga-ajụ eleghị eji ha taa I'm talking from experience n'ihi na mgbe mba ịnọ na local gọọmenti anyị nwụọ igwe atụ local gọọmenti ebe anyị na-agakọ allocation ịbịa nweta ndị mmadụ na-enweta mana ịnweta ndị na-eji alụta ide atụ south anya mmiri na-agba mgbọrọ na ike ego mana azụ onye osiri anyị aka ma ndị aka ma ndị ka anyị nọ ama m na ihe dị ka ugbu a ka ya ma ihe mere ndị mmadụ bịa rejista onye ahụ agwa ha ọba mmadụ ha dị mmadụ iri ada na nke ya dị mmadụ abụọ esi aka ewu ote ga enyote mmadụ abụọ bikọs o riri dị nwe ha
mgbe ụlọ ọma ha eche na-eji mmadụ abụọ tupu aga na ngara ha bụ mmadụ atọ otu mmadụ iri afọ na atọ aga ego ya mgbe ha bido too so agaghara ọnụ mma na ọ ga-ama ihe ọ na-eme ngwụkwa ndị politicians ka ị na-atụ ya for now ha nwere ike ihe uzi agụ that's not the most important thing chetakwa na ndị maka ụmụ anyị maka allocation ndị be anyị ekelela m ọrụ ana m asụ ka Chineke nke dị n'elu ka ọ na-ere ọrụ niile n'aha Jizọs Many low methods will definitely deliver this congestion or deliver without mistake. Because the person who has okay. When I want to produce, HLM can do the Muma ike jikwa ọmụka osimiri ọmụ ọmụka ndị Afrịka ndị na-atọ afọ Igbo House of Assembly ọmụ lọta kwado His Excellency kwado m anọwana m Igbo House 29th of May 2011. For the first time, I ga-enwe onye n'ọnụrụ na gị represent unu. Ekwuru m ana m azụ ahịa n'ụlọ enwere police station n'ụlọ a na-eme kidnapping aga m ama ihe a na-eme ndụrụ ụzọ gbabie aga m ere ahịa ọ ga-alụ ụlọ mmechi ihe a mụrụ bịa kpọọ if I'm in the house my first priority is either that must be very okay ọkwa ihe ọwụ bịa kpọọ ihe m na-ayọ na ụmụnne m wụ registration of voters nga aka election bidoro nga aka election biri onye na-ede ga ha anaghị egwe agaghị m egwe vote iji n'aka and I want to say it here now and clear that loud and clear that ihe anyị na-azọ ọwụ gọvanọ ọwụ kọmishọna ofe ji ọkụkọ si abụrụ obere ofe nwanne m na ihe karịrị ọgụ a na-alụ abụrụ obere ọgụ ichi ịma ihe gọvanọ yiri gakedisi ala mba ama ga-ala anya in the past 4 years echi ịma ihe bụ gọvanọ jikere n'isi ala mba anọ gị na ya nọ n'ahụ nebọl nke ka be ha dị ewere mara uru na gọvanọship echi ịma uru gọvanọ bara wokere nwanne gọvanọ for 2 days n'ahịa ọbụla ị na-azụ were plate number IMGH na-agba na Lagos no police will harass you ichi ịma uru gọvanọ bara ihe ahụ ị na-ahụ na ministry federal or any parastatal jikere ID card or kaadị gọvanọ nwanne gị nwoke n'ime akpa gị nobody can give you query onye query gị jụọ ya n'ọrụ iji ịmụrụ gọvanọ bara gị jụọ ndị na-achị na custom immigration taa ọha mere iwe nke ha nwere uru ya ahụere ọ na-abịa mmegbu ihe agwa anya enyi adịghị eriri ya if governorship would have to cost you 10,000 to come and go because you want to register my brother do it because uru ya nkọwa ya nga ata chi ga-eji chi ga-ebi there are so many things Charlie cannot do from beyond that with his personal money. There are so many things I can't do with Fukushima with my personal money. Even His Excellency Owele Justice of the Culture, he only get a million of $1,000. But with the government, because I read the government of the 9th of May. Every day, the Lord I don't make another start. Whatever billion naira, I don't make another. 6 months, they will go and make $1. Biko ya ga-ekele isi ala mba na ọ na-ekwu ya isi ala mba na before 2007 enwere one permanent secretary but in less than 4 years isi ala mba na has 28 permanent secretaries and I want to tell you something one permanent secretary is more than 30 federal house members go and ask ofu permanent secretary ọrụ nwere ka ndị ha nọ na Abuja federal house 30 because you all know what I will tell you and as I speak with you Interpol has never had a permanent secretary even now so if you want a ministry they don't do like all the time and I'm in a room if Rogers becomes governor 29th of May it can be a thing of the land because we want to have 45 permanent secretary yeah, that's a part of this man that's on this
now to level 16, now I'm a secretary. So really now I think I'm going to get in there when I'm not working. Close as a 4 years can convert them to civil servants in the ministry and make the permanent secretary in 4 years. And I heard that problem. So open them. Legislation of voters that want for benefit more or voters. It is for the benefit of their immediate community. If your ward fails to attain that number, I may do them a good one on the Rubia. And the one I make one in Abuja will cost you more than 40 million and you can never get it. I make one is more than 40 million naira. You cannot get it. And I want to remind us that Ogogo was 1 or 2 when the whole Chima and so many other words in that process. His Excellency went there right now at the home. It's not what she got as I speak with you, I'm going to be just asking 1 word. And you know, we talk about the way it's why I am the way going to buy. Man, the papa is the one going to do better for you. I will say I have to tell you how much. So as I speak with you, we just asking a very okay, 1 word. I think my local village in a way to go beyond. I don't know what you want, but I assure you. And I am the here. So if you can't make over here, you can't be here and make over. Not every day I will come on the guy and the guy and the treasure of voters. I think it's possible. And I am the Lagos branch. I know with a lot of respect. His Excellency with so much respect for them in Lagos. And I believe now, idea also idea. One worker. Aging and one major and Lagos the Lagos branch has responded by coming home to Dumini to register. And then when I go in and look at what I got, when I go to the I go there. Oh, I can't do no thing. I don't go to the and then they do. And then I did the I can't have a Lagos governor.